Ọpụpụ isiokwu nke 37. Bezalel mekwara igbe osisi akeshia, kubit 2.5 ka ogologo ya dị, 1 kubit na nkera ka obosara ya dịkwa, 1 kubit na nkera ka elu ya dịkwa. Ọmachita ya ọlaedo a na-agwa ya agwa, n'ime na azụ ka ọ machitara ya. O wee mere ya mpempe ọla edo gburugburu. O wee wụọra ya mgbaka ọla edo 4 n'ụkwụ 4 ya, bụ mgbaka 2 n'otu akụkụ ya na mgbaka 2 n'akụkụ ya ọzọ. O mekwara mkpanaka osisi akeshia, machita ha ọla edo. O wee mee ka mkpanaka ahụ baa na mgbaka ahụ n'elu akụkụ igbe ahụ, iji ebu igbe ahụ. O mekwara ebe mkpuchi mmehie nke ọla edo a na-agwaghị agwa, kubit 2 na nkera ka ogologo ya dị, 1 kubit na nkera ka obosara ya dị. O mekwara cherubim ọla edo 2, ihe akpụrụ akpụ ka o mere ha, na nsọtụ 2 nke ebe mkpuchi mmehie, 1 cherub n'otu nsọtụ na 1 cherub na nsọtụ nke ọzọ. Site n'ebe mkpuchi mmehie ka o mere cherubim ahụ na nsọtụ ya 2. Cherubim ahụ na-agbasakwa nku ha n'elu, na-ekpuchi ebe mkpuchi mmehie na nku ha. Iru ha na-echerịtakwa onwe ha n'ebe ebe mkpuchi mmehie dị ka iru cherubim ahụ dị. O mekwara tebụl osisi akeshia ahụ, kubit 2 ka ogologo ya dị, 1 kubit ka obosara ya dị, 1 kubit na nkera ka ịdị elu ya dị. Ọ machita ya ọla edo a na-agwaghị agwa, mekwara ya mpempe ọla edo gburugburu. O mekwara ya ihe njikọ gburugburu nkera ka otu ọbụ aka, mere ihe njikọ ya mpempe ọla edo gburugburu. Ọ wụọra ya mgbaka ọla edo 4, tụkwasị mgbaka ahụ n'akụkụ 4 nke dị n'ụkwụ 4 ya. Na nso ihe njikọ ahụ ka mgbaka dị, ka ha bụrụ ọnọdụ itinye mkpanaka eji ebu tebụl ahụ. O jikwa osisi akeshia mee mkpanaka ahụ. Ọ machita ha ọla edo iji ebu tebụl ahụ. O mekwara ihe niile nke dị n'elu tebụl, bụ afere ya niile na ngaji ya niile na ọkwa ya niile na iko ya niile nke eji awụsi aja ihe ọṅụṅụ. Ọla edo a na-agwaghị agwa ka ha bụ. O mekwara ihe ịdọba oriọna ahụ nke ọla edo a na-agwaghị agwa. Ihe akpụrụ akpụ ka o mere ihe ịdọba oriọna ahụ, bụ ụkwụ ala ya na alaka ya, iko ya niile, bụ isi ya niile na okooko ya niile sitere na ya. Alaka 6 na-esi n'akụkụ ya 2 gbapụta. Alaka 3 nke ihe ịdọba oriọna ahụ n'otu akụkụ ya, alaka 3 nke ihe ịdọba oriọna ahụ kwa n'akụkụ ya nke ọzọ. Iko 3 emere dịka ifuru osisi almond dị n'otu alaka, otu isi na otu okooko. Iko 3 emere dịka ifuru osisi almond dịkwa n'alaka ibe ya, otu isi na otu okooko. Otu a ka ọ dịrị alaka 6 ahụ nke na-esi n'ihe ịdọba oriọna ahụ wapụta. Iko 4 emere dịka ifuru osisi almond dịkwa n'ihe ịdọba oriọna ahụ, isi ha na okooko ha. Otu isi dịkwa n'okpuru alaka 2 site na ya. Otu isi dịkwa n'okpuru alaka 2 site na ya. Otu isi dịkwa n'okpuru alaka 2 site na ya, dịrị alaka 6 ahụ nke na-esi n'ime ya wapụta. Isi ha na alaka ha sitere na ya. Ihe ịdọba oriọna ahụ niile bụ otu ihe eji ọlaedo nke a na-agwaghị agwa kpụọ. O mekwara oriọna ya, ha dị 7, na mkpa ya niile na ihe ịkpakepụ ọkụ ya niile,
ha bụ ọla edo a na-agwaghị agwa. Otu talenti nke ọla edo a na-agwaghị agwa ka o ji mee ya, ya na ihe ya niile. O mekwara ebe ịchụ àjà ahụ nke ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Osisi akeshia ka ọ bụ. 1 kubit ka ogologo ya dị, 1 kubit ka obosara ya dịkwa. Ihe nwere akụkụ anọ ra nrata ka ọ bụ. Kubit 2 ka ịdị elu ya dịkwa. Mpi ya niile sitere na ya. Ọmachita ya ọla edo a na-agwaghị agwa. Elu ya na akụkụ ya niile gburugburu na mpi ya niile, wee mere ya mpempe ọla edo gburugburu. Mgbaaka ọla edo 2 ka o mekwara nye ya n'okpuru mpempe ya, n'elu ihe akụkụ ya 2, n'elu akụkụ ya 2, ka ha bụrụ ọnọdụ ịnara mkpanaka eji ebu ya. O jikwa osisi akeshia mee mkpanaka ahụ, ọmachita ha ọla edo. O mekwara mmanụ otite mmanụ ahụ dị nsọ na ihe nsure ọkụ ahụ na-esi isi ụtọ nke a na-agwaghị agwa, bụ nke eji ụda ụtọ dị iche iche mee, bụ ọlụ onye na-asụgwa mmanụ otite na-esi isi ụtọ.